akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbadakwuola n'ebe ego dọla dị. Ọ da ha na gbirigidim ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị, dịka otu dọla bụzi 1,000 naira, narị naira 3 na naira 95, 1,395 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Gọvanọ Hope Uzodimma emeriela Owele Rochas Okorocha ma nweta akpụkpọ tiketi otu pati APC ịzọ ọkwa seneti maka ịnọchite anya mpaghara Imo West, bụ akụkọ na-ada dum n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o doro m anya na Peter Obi na-akwa mmakpara maka ọpụpụ ọ pụrụ n'otu Labour Party ka Julius Abure kwuru. Julius Abure gakwanụ zuo ike. Ọ dị egwu. Go and rest. Rest o. Ọ sị na Peter Obi nke bụ eziokwu bụ n'ebe ọbụla ọ nọ na-akwa mmakwara. How? O regretigo ihe mere o ji si n'otu Labour Party mee gịnị pụọ. As how na uche? Na wow. N'ụbọchị ụnyaahụ nwaanyị ọma ka akụkọ nọ wee kpọpụ na ọnwa Oyoko, gọvanọ steeti Imo emeriele Owele Rochas Okorocha ma nweta akpụkpọ tiketi otu pati APC ịzọ ọkwa seneti maka ịnọchite anya mpaghara Imo West. Uche say power. Ọ dị ego. Ọnwa Oyoko. Ọnwa Oyoko. Ime onye ji eti ọnwa. Mba o. Anụrụ na onye ji eti ọnwa dakwara ada. Onye eti edarada. Anụrụ na onye nke ji eti ọnwa. Onyoko. Kubala chifre. Anụrụ na otichara ọnwa. Eticha ọnwa. Bịazie. Anụrụ m na o wetere 14 bịa kụọ afọ n'ala na ya bụ ntuli aka elu iji wee gosi gị na ntuli aka elu Naịjirịa abụghị ime mkpọtụ. Ọwụ kedu onye ịma ị na-erukwa n'isi mmiri. Na who know who. Ọ bụghị ịba mba na soshal midia ị na-erukwa n'isi mmiri. Ama m na-aghọta ya bụ ihe. Ọ bụghị ịba mba, ọ dịkwa otu a na-ekwu ya nwere ndị na Peter Obi onye maka everyday gị dee 37 composition. The articles ha ka ihe nna amaghị wụsara ya na Facebook dechi ebe niile esi a ga-atụ vote agaghị ahụ gị. Eziokwu. Ị ga-erukwa na gịnị n'isi mmiri. Ama m na-agwata ya bụ ihe ya bụrụ ka ọnwa Oyoko si wee merie na ya bụ ntuli aka elu. Ma na nso nso a ka ọnwa Oyoko pụtara na-agwa ndị ndọrọ ndọrọ ọchịchị onye na-azọ nke ọ na-azọ na anaghị eji last card egwu politics, na anaghị eji last card eme ndọrọ ndọrọ ọchịchị, na ọ na-ebute stroke, na ọ na-ebute ọrịa mkpọnwụ ahụ, gị gara ala na village pụta sị ị na-eme politics. No. Politics no be your mate. Ọ dị ego. Wee bụrụ ya ike gwara Nigeria my country. Nwaanyị ọma. Kwa ka Ned ji wee kụkwa afọ n'ala na ya bụ ihe. Iji surprise me o. Ọ tụkwara m nwa n'anya. Na small problem here say o allegedly. Okay. Sasi ex-wife. Ime onye m na-ekwu nwunye ya mbụ Regina Daniels. Okay. Say o kara ga support Okowa. Hell. Ha! Saying with her full chest. She naka hand for chest in Maya. Say, you know. Na Ned agaghị enweta mmeri. I see him getting us in Ned again. Us in na support. Okowa. Like play. Okowa merere no. Okowa merie. They come for him. Ya wee meriela Ned. Na say here o. Chere ke ihe na akọwa bụ na emeriela Ned. Emeriela Ned. Ned nwoke. Ned nwoke. They don't win am for that. They don't win am. Ha! Ihe a AI. Na wa. Ihe a AI. Abi? Ọ AI. Ha! Kedu ka esi emeri Ned? Onye a na-emere hụ na nwaanyị n'elu ọtụtụ nwaanyị ya wụrụ they no go fit win Ned nwoke. You must be joking. No, you must be joking. Ọ ga-awụ AI. Follow. Ọ ga-awụ AI.
ile anyị la akpụkpọ akụkọ Daily Post akpụkpọ de ejije Nollywood ama ama bụ Emeka Ike apụtala mee ka ọha na eze mara na o nwere mmasị iso azọ ọkwa ụlọ nnọchite anya ala anyị bụ House of Representatives ịnọchite anya mpaghara Buhari na Amak n'isi obodo anyị bụ Abuja bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe nye n'iwu ka ejiri ego dị 100 naira bụ 100 million naira ji na-erufeyi n'aka ebe ma jiri iwu tara ọchịchị jikọgbaa ya ahụ. Onye na-arịa ọrịa Ebola nwere ike iche na ọ na-arịa ọrịa ịba maka na ha abụọ na-akpa otu agba ka onye ọkachamara n'okwu gbasatara ahụike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị na ndị agha mba Amerịka egbuola ndị agha isi wapụ mmadụ 20 na mpaghara North East ala anyị ka isi ụlọ ọrụ ndị agha ala anyị kwuru. Meeranụ mkpụrụ obi m ebere ahụsiela m anya ka Chike kwara n'akwa n'ihi ụtalị ndị mmadụ ji ọnụ apịa ya maka ebubo na o dinara nwunye Frank Edoho bụ Sandra. Ụgbọala akụgbuola otu onye ọwụ na-agafe n'okporo ụzọ dị na steeti Ogun bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Yahaya Bello enwetala mmeri na ntụliaka elu otu pati APC mere maka onye senetọ ga-anọchite anya mpaghara Kogi West. Fubara anabatala ka ebulie ndị ọrụ steeti Rivers n'ọkwa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Guardiola ga-ahapụ otu egwuregwu bọọlụ Manchester City ma kụmbọọlụ nke afọ a bịa na njedebe. Otu egwuregwu bọọlụ Arsenal ejirila akara pọịntị 5 jikara otu egwuregwu bọọlụ Manchester City dịka ha jicha otu ọkpụ goolu ji merie otu egwuregwu bọọlụ Burnley n'ụbọchị ụnyaahụ. Otu ụlọ ikpe majes ọgbụ dị na steeti Ogun atụọla mmadụ 14 na steeti ahụ mkpọrọ izu ụka 2 maka ịtụfu ure n'ụzọ iwu na-akwadoghị. Ọ dị ego ha agala enye anyụ zọrọ azọrọ. Abịazie na steeti Imo a ga-adị na-atụ puku ndị mmadụ mkpọrọ kwa ụbọchị ọbụla maka na o nwere ndị bụ mmadụ na-akpa agwa ka ewu o nwere ndị bụ mmadụ na-akpa agwa ka ha na-eri ihe n'imi. Mmadụ ga-anọ ịkpọrọ onwe gị mmadụ Chineke keziri ọfụma onye hụrụ steeti ya n'anya gị were ure lee ebe a na-anaghị adọsa ure gị tụfuo ya ebe ahụ gị tụfuo ya ebe ahụ mịa gbafuo chee na onwe ya onye mere gịnị onye hụrụ gị. Kedu onye ga-aga ebe ahụ ikpufuru gị ure a ịmakwa ebe ndị mmadụ na-aga na-atụfu ure gaa ebe ahụ tụfuo nke gị no ekpokọrọ ha niile okporo ụzọ na-esi aba ebe mbi okporo ụzọ dị ara onwe ya gị hụ mmadụ Chineke kere abịa were ure kpochie okporo ụzọ ahụ na-ele sị ọwụ mmadụ dị ndụ kara obi were ure kposa ebe ọ dị ego ike mere gịnị gwọrọ. Guardiola ekwuola na ọ ga-apụ n'otu egwuregwu bọọlụ Manchester City ya pụwa disimanị ọ na-akpa agba ka onye obi gbara njọ o bugo Premier League. Just look at Manchester United. Your Manchester City echi na ha na gị ibu ihe ya pụwa last na na-atọ pụọla ya pụwa. Just imagine Arsenal common Arsenal kemgbe ọ batara n'otu egwuregwu bọọlụ Manchester City trophy na wọta 20 trophies ihe Guardiola burula biko pụọ
pụọ ka ndị ọzọ kutete ume. Chineke nna. He ka ogene. Manchester m si na ha chere ha ga-aga ibu this thing. Ọ dịbekwala etu enwekwara ike ibi. Arsenal atọpụọla. Hụkwara how many points ha ji tọpụ? Arsenal ji 5 points. Oh. Ya bụrụ ma Manchester City merie nke eji n'aka ya afọ 2. Ya afọzie bọọlụ ikpete maazụ. Arsenal gba draw. Ma Manchester City merie, Man City ebuola trophy. Amami na wata ya bụ ihe. Okay, there is little hope. Gịnị ka a na-akọ ọgụbeghị? Ọgụ a ga-eru n'isi njedebe. Amakwa m ihe m ji ekwuga. Ọ dị ego. Uche lenu. Are you threatening me? No, I'm not. Uche o. Nwaanyị ọma. Ya bele nwetele mmeri na Kogi hia o. Ọ ihe akụkọ Daily Post. Can you imagine ya belo? Ka anyị anya ka onwe ihe anyị nọrọ. Ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch. Gọọmenti steeti Anambra etinye n'iwu ọhụrụ gbasara olili ozu mmadụ ma chie ịkpụnye ndị na-akpọ olili ozu mmadụ nama na ewu dịka onyinye iti aka n'obi. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na obodo ederela jinjim dịka ndị oyi-oha-egwu terọrist chọpụchara otu onye nkụzi ọwa isi na steeti Ọyọ. Ebe ka ọ dị, Tinubu esuola aka n'ala dee n'ire ịnwụchi ndị oyi-oha-egwu terọrist kpara arụ a. Ya ejikwa na mkpịsị aka ya racha aja dị n'ala ebe ọ na-esu aka ede n'ire, ọ na-esu aka n'ala ede n'ire mgbe ọbụla aịva aja dị n'ala agbakwala n'ọnụ gị. Agbakwala n'ọnụ gị ebe ị na-esu aka n'ala ede n'ire. Ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ The Statesman. Ndị DSS eburula El-Rufai ozugbo dịka ụlọ ikpe nyochara iwu ka ejiri ego dị 100 naira bụ 100 million naira ji n'aya n'aka ebe. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Ụzọdịmma egosila Okorocha na nwoke na ibe ya ha bụ n'ọnụ wo dịka o meriri Okorocha na ntụliaka elu praịmarị maka ọkwa onye senetọ mpaghara Imo West. Akụkọ kọrọ na Ụzọdịmma nwetara vootu dị 2,230,464 230,464 votes. Ebe Okorocha nwetara vootu dị 1,998 1,098 votes. Akpabio enwetala mmeri na ntụliaka elu otu pati APC mere dịka onye ga-eji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa ịnọchite anya mpaghara Akpa Ibom North West. Uche ma ha enweta mmeri ọmụa nọ nga. Ịkatọcha ha ị ga-achụpụnwu ha. That is the problem. Ịkatọcha ha ị ga-eme gịnị ị ga-achụpụnwu ha. Votu na wọta 230,000 ka asụ Ụzọdịmma nwere. Ndị bịara votu ruru 230. Onweghị ihe m kwuru. 230,000 votes. Which means ndị bịara ebe a na-atụ votu ahụ dị 200 eruchara ha kpọọ votu ọka. Rochas nwetara 1,000 gị nweta 230 votes. Uche na wow. Na wow. Congratulations ọnwa Oyoko. Congrats. Otu ọbụla ọ dị. Winning na winning. Winning na winning. You win abi no win? You win. You win. You won. Yeah, a winner. You won. Am I going won? No. It's either you win, you won, or you won. You won. You win. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-abịa nnọọ leba ya anya bụ okwu anụ ka achịcha Sheikh Gumi kwuru na ọ bụ mkpanye ọkụ ndị ọrụ nchekwa na-akpanye ndị oyi-oha-egwu terọrist n'ahụ na ọ bụ ihe mere ndị oyi-oha-egwu terọrist ji anapụ ndị ha tọrọla atọrọ ego. Anyị wee na-ajụsị Ihe Gumi na-achọ ịkọwara ndị Naịjirịa ọ bụ na ndị ọrụ nchekwa kwụsị dị na-achụgharị ndị oyi-oha-egwu terọrist. Gịnị dị medoro o ji ara gọọmenti ahụ ịkpọ Gumi ma jukene ya
ihe mere o ji ekpu ụdịrị okwu dị otu a soro ibe gị gaa na Facebook anyị, gakwa na WhatsApp anyị, zibatara anyị ozi nke ọbụla ị ga-emegbuo ya nkenke. ịma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ nọrọ ebe ahụ agagharịla agagharị. Ya bụrụ ma anyị lọghachie, ya bụ dara anyị tanyere eze anya razie ya ka ọ dị dadar. Please listen to this important announcement.
na akwụkwọ akụkọ Vanguard ka anyị bịa hụ ya bụ akụkọ bụ nke na-ekwu na onye okpukperechi Islam ama ama bụ Sheikh Gumi apụtala na-ekwu na ọ bụ mkpanye ọkụ ndị ọrụ nchekwa na-akwanyere ndị oyi-oha-egwu terọrist mere ha ji anapụ ndị ha tọrọla atọrọ ego na ihe mekwaranu ndị oyi-oha-egwu terọrist ji anapụ ndị ha tọrọla atọrọ ego bụ ijikwanụ hụ ego ha ga-eji azụta ngwa ọgụ ha ji akpa mkpamkpa dika egbe, mma, ogbunigwe na ihe ndị ọzọ. Ya bụrụ na ị ga-echeta onwe na mgbe ya bụ Sheikh Gumi a na-ekwu okwu ya dọrọ mba Amerịka aka na ntị ka ha ghara ịbịa n'ala anyị ibuso ndị oyi-oha-egwu terọrist agha. Ọ sị mba Amerịka ha nọrọ gịnị onwe ha. O nwekwala mgbe o kwuru ọbụladị ndị na-achị anyị na hama maka ndị ọkpekpe bandit a na-ekwu okwu ya. Sheikh Gumi kwuchara ihe ndị a, mana o nwebeghị mgbe anyị nụrụ na gọọmenti Naijiria ziri ozi si Sheikh bịa kene gịnị mere iji ekwu ụdịrị okwu dị otu a. Ị hụrụ na nke ebe a ikwujọọla ikwuteghị ya why kedu ihe mere iji kwuo okwu a. Sheikh Gumi n'elu ogbunigwe o ji ọnụ ya n'elu na-alakwa free ọka anaghị akọ ya, mana dịka anyị na-ekwu ya n'ụtụtụ o nwere ndị bịara bịa tọọ ntị n'ala ka anyị kpugherie ka abịa buru anyị ka eju, mana anyị agaghị ekpughe. Amen. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị ihe Gumi na-achọ ịkọwara ndị Naijiria ọ bụ na ndị ọrụ nchekwa kwụsị ịdị na-achụgharị ndị oyi-oha-egwu terọrist na ha lepụrụ ndị terọrist anya, ha kwụsị ịdị na-akwanyere ha ọkụ n'ahụ onwe ka ha si tọrọ ndị mmadụ. They should leave them. Ndị ọ na-abụ atọrọ ndị mmadụ egbupụ ha isi. Ịhụna ka esila onye nkụzi ọwa atọrọ na steeti Ọyọ bepụ ya isi ozugbo. Ndị awụkwa ndị ga-atọrọ gị ndụ gị adịghị guaranteed. Ha awụkwa ndị ga-atọrọ gị emechaa gị ndụ gị adịghị guaranteed. They can kill you. Gịnị dị medoro o ji ara gọọmenti ahụ ịkpọ Gumi ma juke na-eyi ihe mere o ji ekwu ụdịrị okwu dị otu a na nwaanyị ọma. Up to today we are still waiting. Ka akpọ weta list just ya macha. Ka anyị mara kene ndị aka ha dị. Ndị aka ka mmiri si weba n'opi ụgbọ. Ndị na-sponsor terrorism. Thank you. Asọ nwere ndị na-sponsor terrorism. Ịnụcha maka sponsor terrorism. Ya bụrụ na ị nwere ọsịsa chọrọ ibe gị gaa na Facebook anyị zibatara anyị ozi maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp maọbụkwanụ gị kpọọ akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. Kpọbata tinye ọnụ n'okwu. Ị bọọla chi ye. Ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Ụtụtụ ọma Injinia Frank. Uche n'otu mere. Adị m mma. Kọlara ma arụ n'ime ka anyị ebido na praịmarị na anyị kere n'ime na-election. Bọlachi. Ndewo. Uche ịgwa gị eziokwu ọ ihe mwute na onye dịka Gumi ga na-apụta na-ekwu okwu. Ọwụwa otu ihe awụ fọst amana Igbo ọkwa nchekwa ụwa ọkwa ntọd wan ọ na-ekwu enweghị ihe mere maka ya. This is to show that don't be surprised that one day ị ga-anọkwa n'ime a nominate ya as a chief of defense staff na obodo anyị nọ n'ime ya. Ọ ihe jọgburu onwe a na-egbuchi ndị mmadụ.
so ihe na-ekwu okwu ya na oge eruola mgbe ndị mmadụ kwesịrị na atakụzi Donald Trump ịghọtara a na-eme na-ata gị ya ka onwe ike na-ahụ bikọs ama mma ihe niile ọ na-ekwu ma Donald Trump ọ na-ahụkwa ya ka onwe ike tag ka onwe ike bịa mara ha ọ ga-eme iji hụ na apụrụ enweghị nchekwa isi n'ala Naịjirịa. Ndewo ya gaziere gị nọ injinia Frank Uju ebelebe ịbọọlachi Uchenna Nwagod ụtụtụ ọma adị m mma Clara mmadụ ka a na-aya mana Uchenna gbalị hapụ agala ebe ahụ ị na-aga biko obi ere na ụlọ ebiere nwala ihe niile o kwuru emetụcha anya beta ị gaghị ekweta mgbe ị bụrụ asụ na ikweta na o nwere ihe ọ na-emepụta o metụtara ndị nke o kwere na nkwa chief mmadụ Kanada enyi ha wan esi m ụmụ akụba majerokwe mgbede na-akpọ afọ m ya dịrọ nna mma ọ na-ahụ na ogbenye enweghị ọnụokwu maka onwe ha ego ọkwa ya ogbenye enweghị ọnụokwu maka onwe ha ego otu a nwaagịrị ya kwuru lafri ogbenye kwuo ya akụ ya na oriri adịkwu egburu agbasịkọ wesepụ isi ma a na-akpụzigo ya ọwụ dị onye ndị ka emere ihe na emere ezigbo ihe ọkpa ha ka ya na gọọmenti ọkpa ndị aka akọta na apụta ebe ihe mere onye nke mbụ kwuo nke abụọ kwuo nke atọ na-ekwu Tinubu agbaghị but ọwụ anyị nwakwuru asị gị na mfe ya edozi a na-ekwu egburu onye karịrị si hapụ ndị terrorist. That means he is their sponsor. I was going to go because I will run it. I will not want to run it. I got a good idea. And the only put on motivate in the terrorists, motivate her. How many are aware about check it. Yana about Ebuna Ogun. Learning and pushing out of the commissioner. Birth of the got on the bay. About it. Martin, every side on your gun number 2. That one and put in side. I don't care. I'll put in the bed. Not a promoter. I'll put in the bed. Because this is I'm going to get a question. I'm looking for that all the years and put on the hand before Nigeria. One day, I live Cuba not where I need you. You want your corner so corner. I'll watch you from Mother Canada. Ya gaziere gị mmadụ ka a na-arịa uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya na Facebook anyị n'ozi nke si n'aka Etelbiz ọsọ ụtụtụ ọma ọchụmanị na klasiko ndị ọma Clarisco ọkwa ya ọ sị gaa n'obodo ndị ọzọ mmadụ ịbụ onye na-emetere ndị oyi ọha egwu terọrist ebere n'ọwa arụ ka arụ ma ya fọdụ mmadụ ịbụ otu onye n'ime ha na Gumi egosila na ya ma wuo ọkarịrị onye na-emetere onye oyi ọha egwu terọrist ebere mana ya mechie ihe ndị a ya na-agara onwe ya dịcha nnọọ ka onwe ya ihe na-eme n'ọfụkọs ụsọ enweghị ọnụ na ịhụrụ ndị oyi ọha egwu terọrist ha agaghị akwụsị mkpamkpa ha na-akpa n'ihi ihe nna ha ukwu na-eme okwu dị otu adị aṅa nna ha ukwu na-ekwu ya gaziere gị nọ Etelbiz anyị anwụna nke gị Chijioke onye nwe ọsọ ụtụtụ ọma uche na Clara na kedu ka abalị anyị dị na anyị jisi ike n'ọrụ anyị na-arụ na ihe omume anyị ji atọgbu ya isi Polinekede zibata ozi gị anyị ahụna nke gị Geoffrey Ohiri oke aha gị bụ Dadijosi Ọgbakọ ọ sị ịhụrụ ọchịchị APC ha na Gumi na-eme maramara gburugburu na mgbe ọbụla ka a na-ekwu okwu Gumi a na-agụ ya na news ka o si akwado ndị ọkpa egbe bandit mana ọchịchị dị ugbu anaghị ahụta ya dịka onye na-akwado ndị a ọsụ Chineke bụ onye enyemaka ya gazie anyị ahụna nke gị oke esi ma isi ohizibata ozi gị ọsọ uche na Gumi kwuru na ọchịchị etiti ma maka ndị ọkpa egbe bandit a na ebe ha na-anọ ya gaziere gị nọ oke esi ma anyị ahụna nke gị Ngozi Ama ọsọ ụtụtụ ọma my beautiful people na Regina Daniel egosila na ụmụ nwaanyị nwere ikike ya hịọtụwa ịbọọlachi good morning. ụtụtụ ọma because of ihe gbasara Sheikh Gumi. Okay. Because Sheikh Gumi had told us that Nigeria wanted two governments. Nigeria wanted its own government that they can use to threat Nigeria government. Because
narịta nọ ikuku na-enye gị nsogbu. Ehe, gaa n'ihu. Nye m jiri kwuo okwu a na wee sị na Sheikh Gumi nwere got ị na-ekwu this type of okwu because o tego ọgba ekwu okwu ọ bụrụ today. Sheikh Gumi na-achọ ka anyị mara that na enwe amasị m ma ya nwa na-achị Naijiria ka ọwụ Tinubu na-achị. Because somebody like Sheikh Gumi nwere ike ịpụta na-akọwa all this thing and our president can it's more than 2-3 years Sheikh Gumi ihe na-apụ ịnọ na ihe na-apụ ịnọ ọnụ nwere ike mmadụ agaghị anọ ọtụ okwufere okwu ifụrụ ọ na-ekwugasị ọ bụrụ na onye nọ na South East na-ekwu ebe anyị na aka abụọ agụgo ya ofu aka why Sheikh Gumi denied to Nigeria in fear like this? Federal government should faster and know how to do Sheikh Gumi because the thing that is the thing is too much. Ndewo, ya gazie Ibolachi. Nwoke agụ. Gara gị na mma. Ndị Imo steeti adịkwara gị na mma. Ndị agachiela nnọọ. Ihe nnu na-ekwu n'ụbọchị taa ọ nwoke agụrụ ọtụtụ ọkụ na-ere ere ngwa. Ihe nnu na-ekwu n'ụbọchị taa ọ nna m na-enwe ndị Naijiria. Nwekwana ndị akpọrọ ụgwọ nwere ndị akwụrụ ha ala free. Enwere ndị akwụrụ ha ala free. Ndị nna anyị hụ na Naijiria gbalịa nwụchie Gumi agwụ ekwugo ụka ya ha gbalịa nwụchie ya ajọkwala ya ajụjụ mara ma usoro ndụ marakwana ma otu ọhụ na ha marakwana eji enwe mara ma nwere ike izi na mara ma nwere ike izi Gumi nweta ndị ha eziga abụ elege mkpa ọhịa simekwu nwoke agwụrọ ya gaziri gị nọ nwoke agụ Ibolachi. Ibolachi Uchenna n'otu mere. Adị m mma. Clara nwanyị ọma n'otu mere. Adị m mma Ibolachi. Ndewo onye nna n'olu ya wụ Prince Chidozie ọnwụ mere. Kesi Owere na-akpọ. Biko anụchala m ihe ụmụnne m depụrụ akpọ kpọrọ mana ajụjụ m na-ajụ ụwọ Naijiria ha ọ gwara gị na ha achọga ndị terọrist achọga ka ha ọ gwara gị na ha achọga Gumi achọga ihe ị ga-eji amata ihe na-aga ọnụwo ndị a na-ejisi ike gbaga mgbọlụga ọgụ nweta ndị terọrist Nigerian gọọmenti ga-erelizikwe ha site na ha repented Boko Haram asa gbagharala ha na ụzọ so elezi ihe na-akọwa mmadụ enyezira ndụ ya nsogbu na-ege hụ ihe ụdị ihe ndị bikọs ọbụla ha onye isi kwesịrị ịghọta ihe na-aga on bikọs ọ bụrụ na ejisi kegide ha egide otu a na-ekwu ka egide Gumi ndị ka egidere egide Nigerian gọọmenti hapụrụ ha na-ekweghị rolu n'amị elezi ihe ị chọrọ ịkọwa my brother bụrụ na ị chọwa ahụkwa ndị na-egbu mmadụ waịla egide ha Naijiria hapụ ha gọọmenti ahapụ ha my brother ike agwụla dibịa ụwa ọ Chineke ka anyị nọzi n'aka ndewo n'aka nwekwa Chidozie ọnwụ mere ya gaziere gị nọ Prince Chidozie ọnwụ mere ya bụ chere obi gị adaala ụda gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma n'ozi nke a si n'aka Bright mari ihe ọsụtụtụ ọma Clara ndewo n'aka si n'aka Chizi Oluchi ọsụtụtụ ọma my wonderful radio station Echo FM ọ si na ya Oluchi Chizoba Oluchi Pascal na osikwanụ ụbọchị okuku zibata ozi ya n'ụtụtụ a ọ si na nghọta nke ya ọ si Gumi na-ekwesịrị ka ele ya otu nwụchie ya na otu na-ahụ maka nrụrụ aka n'ala anyị bụ EFCC ka ihe ha na-eche ọ si biko na-adọkpụrụ ya bụ nwa amadi bụ Gumi gaa ụlọ ikpe ọ ga-akọwara anyị ji nke gara n'obi na nke gara n'ọba ihe gbasatara ihe ọ na-akọ ọ sịkwa n'ala anyị abụ Naijiria na Gumi na ọwụ onye ometere ndị terọrist ebere ọ sị arrest my case ndewo ya gazi na si n'aka Comrade Gregory Chi Voice ọtụtụ ọma my golden voice on radio ọsọ Comrade Gregory Chi daalụ na ijikwo nke wee eziokwu na Gumi nwere ihe na-akụrụ ya egwu o ji na-ekwu ihe n'ida na gị megodi imagine na ọwụ ordinary person n'ala anyị jos bịa kwuo ihe a na ebuo ya ka eju
Igbo na nke wụ chọọchị agbasa ọ sị ala ya bụ Naijiria ekpe ka eme ya baptizim eme ha mmiri nsọ na ala ya bụ Naijiria nwekwara ndị ọwụ onye nwere ndị ọwụ ha wụ Naijiria nwere ndị na-awụhụ Naijiria o nwere ndị ọ dị ka a na-ele anya n'ihu nwere ndị ọ dị ka a na-ele ha anya n'ihu cheta ọkwụkwa na metu mistake here now ebu ọnụ gị ka eju Hilos aka nri aka ịkpa kpụọ gị ka akụ ịbọọlachi uche nwa godụ eti okpe eri okpe kara nwaanyị samanotere dịkwanụ anyị dị mma magazie nọ onye nụrụ anụ olu ya chifeti okweri okwe nke mbụ n'isochi uche ihe a Gumi kwuwe ịma ihe ahụ ka onye ọbụla terrorist or sponsor of terrorist nwere ike ikwunu mpa onye terrorist because ọ na onweghị nke ịkụnyere aka na ga-ekwu ihe ọ na-ekwuru wetara okwucha ya agba ya nkịtị ịwetara because ọ hụrụ anakpọ otu mmanya na ị ga-asị ndị ọrụ nchekwa ka hapụ na ịdị tọpụ ndị olee ihe ndị anyị nidiri Gumi ọ jụọla ndị na olee ihe problem ha chọrọ na diskọntrị egbuwe ndị mmadụ olee ihe ha chọrọ ka enye ha ya ka ha lacha anụ ka Naijiria zuru ike Tiriko nwee ike ịgwa ihe ha nidiri na-egbu mmadụ ya na-akọrị ya nakọrị ngwa Tinubu gbanye nkịtị ya kwuo enu ọkatatawa onye mgbagwugwu ebe onye Igbo kwere nkịta na ure ji ekọpụta chọrarị aba burie ka egbe tụgbanụ ya kwuru gawa uche ya gajere gị ụkọmanụ ndewo ya gazie anyị ahụ n'ozi gị Felix nwe ọzụzụ na WhatsApp anyị si ụmụahịa mbiri ọ sị kwesịrị ịnwụchi Gumi ma kpọpụ ya n'ụlọ ikpe ya gaziere gị nọ anyị ahụ na nke gị n'ụtụtụ ezigbote ọyị anyị Cliff David Nnamdị Egbu okporo isi ụmụ nji iretezibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Clara nwoke ọcha na nke bụ eziokwu bụ na ịhụrụ Gumi a na-ekwu okwu ya na ọ dị ka ọwa onye ndu ndị oyi-oha-egwu terrorist n'ala anyị bụ Naijiria na ọ dịkwana ka ọ ya nwaka ọchịchị etiti Naijiria nakwa ndị ọrụ nchekwa na o nwere akụkọ anọ na-ebugharị na onye isi ala Tinubu na ọlụso ndị oyi-oha-egwu terrorist ọgụ na a ga-egbu ya ọkwa ị na-aghọta na ihe a nwere ike bụ ihe mere Gumi ji wee nwee moral ịpụta na-akparị ndị ọrụ nchekwa anyị na-agba ha okwu enyi ha wee kwuchi ihe ndị a niile ya ala akwa free ọ bụrụ na ihe doro anya na onye isi ala Tinubu agaghị alụsogbu ndị oyi-oha-egwu terrorist ọgụ ọ gaghị ebunwe anya megide ọnọdụ enweghị nchekwa na n'ihi ya wụsọ ọwa na ọ kwụọla afọ n'ala ọsị Chineke gọzie m Uche na Clara na inwe a great day ya gaziere gị no Cliff David Nnamdị Egbu okporo otu oku ka anyị nwee ike chịkọlọta ya nke a kụchapụla ịbọọlachi Good morning. Good morning. Oga Uche. Gaa n'ihu. Good morning, sir. Ndewo. Bọọlachi. Nwaanyị ọma m. Lee Oga Uche enwere iwe eto nwere nchọ ikwu ịdị iweta ọwụ a na-ekwu gbasara ebe ahụ maka ihe ndị funu na-emekwa n'ebe ahụ enwere iwe. A na-ekwu ya na o nwere nke ha meghara na nso nso a. Ọnwụ dị kidnapụ mmadụ bụ problem. Ọnwụzie kidnapụ mmadụ agbagbu onye ahụ ọ dịghị mma. Ọnwụ dị sef ekidnapụ ndị nwaanyị ga-adị ime ekidnapụ ya. And before ya pụta ha eme ya ihe mere eme ọ dịghị mma. Like ala anyị nụchara na maka ọhịa ubi ekpeghị ewe ya n'ihi na Fulani akọnkala that place. Ọ dịghị oke but square mmanwụ onye Igbo emege ihe na ebido test mmanya ọ dịghị mma. Oga Uche biko titikwa n'ọnụ n'okwu gbasara iweta na maka ọhịa ubi na ndị egwu ya gaziere gị nọ ọkwa ikpuru ya ekpu ịma mgbe ụfọdụ ekpuwe ya o nwere ndị na-ahụta ya n'ụdị ọzọ o nwere ndị na-ahụta ya na gịnị n'ụdị ọzọ nke bụ eziokwu wee bụrụ nwa okorobịa nọrọ na-enwe ya aka ọrụ na-enweghị ihe ọ ga-arụ o nwere ike ịma ha aka Chineke ekwekwala na ihe ọjọọ ọ dịara possibilities na o nwere ike ime gịnị ịma ha aka kedu ka mmadụ ga-esi ha steeti ya bịa na steeti na-abụghị steeti onweghị ebe ọ kpọrọ ụgbọ ụlọ onweghị ihe aka ọrụ o ji agaga nothing akparụ dị iche iche na-abụghị ịkparụ dị iche iche ka ọ bịa ji ime ọkwa ịhụnanụ ya mkpamkpasị ndị a na-akpa n'irete chi na-efo ha na-akpakwu nke ka njọ chi na-efo ha na-akpakwu nke ka njọ
atọrọ ụmụ nwaanyị emetọọ ha atọrọ ụmụ nwaanyị dina ha n'ike Chineke kparakpatule ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị